ihe ọbụla mere na ya emetụta gị. Onye kpatakwara eji wee na-ekwu wee sị na ụnụ mana n'ọdịnala achọ ịga ọjị o nwegasịrị okwu a na-adị ekwu asị egbebere ugobere. Egbebere ugobere bụ gịnị? Na ị ga-ejide ọfọ jide ogu n'elu. Asị ndụ mmiri ndụ azụ mmiri atana ma azụ anwụna. Ị ga-ejide ọfọ jide ogu n'ime mmiri. Asị ụgbọgụrụ mịara m ya mịara nwunye di m. Ya bụ na ị ga-ejide ọfọ na ogu n'etiti gị na mmadụ ibe gị. Ewee sizie nwa mmụọ emegbukwa na nwa mmadụ ma nwa mmadụ emegbu na nwa mmụọ. Ọkụ na afụna na ọdịnala Igbo ghọtara ihe bụ ọfọ na ogu. N'ọdịnala Igbo bụ usoro ụzọ ndụ. Na pipu anaghị aghọta ihe bụ ọdịnala. Pipu che na ọdịnala bụ ife alụsị. Anaghị efe alụsị. The word worship is not even asụsụ ọdịnala. Ụfọdụ che na ọdịnala bụ ịgwọ ọgwụ. Ọdịnala bụ usoro ụzọ ndụ, the way of life, fairness and justice. Egbebere ugobere nke sizi ibe ya ebe na nke na-eme ya nkwu akwa ya. Ọkwa ịfụna ndụ mmiri ndụ azụ mmiri atakwana ma gị na-eme azụ anwụna. Asịzi nwa mmụọ emegbukwu na nwa mmadụ emegbu na nwa mmụọ. So ihe ọdịnala na-agwa gị batana na ihe ọbụla ị na-eme n'ụwa ịchọ ka ihe na-agara osiriri werere, jide ọfọ jide ogu ebe mmadụ ibe gị nọ. Jidekwa ọfọ jide ogu ebe mmụọ nọ. Jide ọfọ jide ogu ebe gịnị nọ? Mmụọ nọ. Maka na ụwa anyị nọ abụrụ sọsọ ụwa mmadụ. Enwere mmụọ, enwere mmadụ. Izu ọzọ na-abịa next week anyị ga-etinye ọnụ n'ihe metụtara iji ọfọ na ogu ebe mmụọ nọ. Maka na ụfọdụ n'ime anyị na-eme ọnọkọta ife na-eme anyị asị onye ka m mere? Why me? Asị na onye abụkwa n'ezigbo mmadụ, na onye anaghị achọ okwu nọ na-akwụba aka ya ọtọ. Yet certain